Habatani Habatani Biam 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 Ukuzola piti no kwesili toluto mano melife yeliwelu Ndozi omajuluwa kwesili nyekene nke haji eji anyuzigwe Nagwala anyị shabwa n'oke ana masị n'ọrụ n'udo na-aga na-eduji anyị ọkụ mmụọ ụmụnne n'ụlọ kwolelo ma njụọ n'ụlọ n'ukwe kwolekwe egwu na ọkụkọ ọwụna bịara ebe o doro anya na ihe a na-etiba ya mmọnwụ otu ekwe and otu ka ọ dị ọkwa na eziokwu ihe a na-eme ugbu a bụ ịgba ndụ n'ime onwe anyị ịgba ndụ unu mụ ihe bụ ịgba ndụ n'ala Igbo onye mehie ihe ọhụrụ o were ya bụ isiokwu wụrụ unu ya abịa were ji ya n'otu n'otu onye richaa nke ọ pụọ onye ekwukwe n'efe ọ fụrụ asị m gịnị onye ekwukwe n'ife ọ fụrụ ọkwụ isi kote ebu ọ gbakasịa ya arụ unu ya abịa n'otu n'otu na-ewere ji a iwere irie dichaa ya n'o ịkụkwado ya n'ọnụ were akwụ ị na-anụ ihe m na-ekwu onye kpọrọkwu ya n'ọnụ pụọ ọfọba itigbukwe ise amaket gbata werezi were aka nri metụ ya aka ekpe gị n'azụ gwalie die ya egwu ọ na-atụ weru tie aka ekpe gị tie n'ọnụ ọ ya ọdụ oburu orutugo gị ndị anyị ji eje mba ama m n'obi karịrị weru tie aka gị rie ihe mere n'obodo anyị unu ma na ihe anyị nwere mmọnwụ osu ekwe ezi nke nwata a mụrụ ụbọchị a ga-esi pụtara eruzere ndị okenye nyewe obodo niile aka n'anya jewekwe mmọnwụ tie otu ekwe ndị okenye ibe m biko ka unu nebe ya anya ka unu marụ ma ya hapụ nwata ka ọ na-aza anyị ụkwụ na mkpụrụ obi na-aga ke ya agbaji nwata tie nye ọnụ n'otu n'otu biko mmọnwụ ahụ a ga-esi ọmụ o tee n'aka eji agwa nwa ahụ Igbo kwuru sị na ntị a mara ama na-eji anụ ife mana atụka ahapụ and a sị na ijiji oche ntị na-eso ozu ana n'ihe and na ụnụnụ ahụ anụ ife na-eso anụ ife n'ime ite ofe so m na-ekwu na nwa a ekwuchacharụ rụọ ya ọdụ dụrụ dujere nna ya ọ ka na-eme n'obodo a ga-akpọ mmọnwụ ahụ ọkụ nkwuchacha ife n'obodo a nwa anụ nwere ebe na ya ha anụ ife ete ụmụaka aka na ntị ama anụ ọkachasị n'ebe nwa anụ na ya chọọzi mmọnwụ ofu ekwe n'obodo a mgbe niile ọbụla kpọrọ ụmụazị ha na-eti ofu mmọnwụ a ga-agba mmanwụ ọkụ a ga-agba ọkụ maka unu n'oche ntị na anụ ife n'ime ite ofe iji ahụ anụ na-eso ozu ana n'ihi a ga-agba mmanwụ ọkụ tata onye ka m kpọrọ unu ka a bịa bụrụ mmọnwụ je gbaa ya okwu ebe eni na-ebịa ọbịa ebe a ma ewere ọkpọ ketuo ya n'ala ebe a n'ọmụ na-ekwife n'ebe bụrụ na ka je gbaa ya okwu ebe butena ya butena nwa aka jarụ butena ka anyị
Buteni ya. Ai butie. Maka ya mo so ya. It's live butie. Ai butie. Butie. Ai butie. Ai butie. Okay. Butie. Ka akwa. Okay. Okay, awu so di ya na. Abayo. Ai amu ya kuta. Akwata. Aya. Brune ka Ai abayo. awu ya kuta. Ai awu ya kuta. Akwata. Ai awu ya kuta. Ai amu. Nwa akala ajarụ. Akala ajarụ. Bam. Onye ọkụ ka ama m oye nkwe na nwa o nwuru. Ọzọkwa bịa. Echekwa na ọha n'ife. So Ah, bi fe mere. Ebe isi ya na-agbakwa ahụ. Nna nkwana Okonkwo nwụ. Okonkwo nke ọnazi. Nke a mụ bi edu n'akụkụ ebe na mgbada ebe Okonkwo nke ndaji na-aga. nke ebi edu n'ebe. Ihe ọkwazi Okonkwo nke mfụ nwanne ọkwa N'ụtụtụ ụta ka Okonkwo nwụ. N'ụtụtụ ụta ka Okonkwo. ọ ya kwara ya wee nwụrụ. Aga nke ka ọ nwụ. Ka ibe na-egbukwazi ndị be anyị nwa. Ọkwa ụbọchị ka mmadụ ka na-agwa m na Okafọ si n'elu nkwụ wee dana na Okafọ nke ahụ na-ete nkwụ. daalụ ụbọchị nwanne ịnụrụ na ọnwụ. Anọkwa m na ọ nwụ. Ka ebe na-egbukwazi ndị kedu ihe na-emezi ihe na-eme onye nke a nwụrụ ebe onye nke a nwụrụ Nna m ahụrụ n'ụlọ. kedu ụdị ọnwa na Dike asọkwa. Dike asọkwa. kedu ibe na-emezibe anyị ihe a mmadụ anachakwa odogwu anakwa Mmakwana enwe ife mụrụ mụ ji dabeghị. Every time anyị na-enyi ozu, every time anyị na-enyi ozu, ka ife m na-eme. Ka ife m na-eme n'ife a. Nwanne m nwoke. Anyị ogige na nke edibia ka anyị baje na nke ifedo. Nwanne m nwoke ekene ka ndụ. Ibu ọganihu obodo a na mkpụrụ obi ekene ka ndụ. Abịakwa m nyowe ihe a. O nwere ụzọ nsogbu enyi abịa nchekiwe. Mana ekwensu na-arụkwa ọrụ. Ihe mere wụ na eje mmadụ ihe na-eme ihe a. Nke edibia ka a ga-eje ka nke ndị ụka ka mmadụ nke anyị na-eso eso. Ana m ejekwa ụka ọ bụrụ eziokwu na-akasịkwa ike mana ihe abụ ihe omenala na nke dibịa ka anyị ga-eje. Ife mere na a ga-eje na nke gbazuo agụ nke ezigbo mmadụ ahụ ma m trọsụ. Onye ije na nke ọ na-afụ n'ifafụ n'ọchịchị anụ onye omenala mana o ji akụbara aka ọtọ na-enwe nke gbazuo agụ ka a ga-eje ejizie ka m dị shọ ọ bụrụ na ọnya nwa ka anyị mara ife anyị ga-eme maka na okenye ahụ amụrụ n'ụlọ ewu ama n'ogbere onye ndị okenye emeje ekwere m nkwa nke ahụ emeje biko ewugoro ka ihe so ka ndị wụọ na-ahụ kwadobe ndị mmadụ ya abịa na be m ịmụma ihe ya eme taa biko ka ọ dịkwa ngwa ezigbo nwa jisi ike o Burigo mgbọtị ọbụ oli o ma n'ezikwa oli o ọkọ melụ o papa anyanya ana m anụ oke nkịta jisi anyị ọkụ ọlanị
Imano di loro atolo inanu. Apa na gwa kere kwangi. Aha. Yeri ba ya mele. Gbazu agụ. Ihe na-emebi n'obodo anyị. Ọkụ na-agba mmiri n'obodo anyị ugbu a. Anwụpụta echi anwụkwa, anwụpụta echi anwụkwa, gbazu agụ. Ka ihe ya ma ọ dị mma. Gịnị mere? Afa na-agwụ na anụgụ ya. Ọ sị na ọnwụ bụ ife ebe na-enyefe nsogbu. Burike mbọchị ọgwụ oli. Mana na-ejikwa oli ọkụ omelụ. Egbu ịmana ọ dị n'ọrụ atụlụ ị na-anụ. Hey! Mba. Hey! Maazị Okonkwo. Ị ga-elotela onwere mgbe unu suru mmanwụ na-akpọ ajọ ọfịa ọkụ. Gbazu agụ. O nwere. Hey! Ọgwụ na ya bụ odudu belụ n'amụ. Gbuo onye gbue mba, ranya ra mba. Kedu ka ya eme ya? Gbazu agụ mana biko ewekwe n'iwe. Mmọnwụ ahụ esikwere ọkụ. Wụ mmọnwụ ụmụazị na-eti wee na-akpa aghala n'obodo. Anyị wee nọkọ nwee nzukọ wee kwekọrịta na ya agbụ ya ọkụ. Ezukwe n'ezu wee gbu ya ọkụ. Onye ka m na-ekwu bụ odudu belụ n'amụ. Gbuo onye gbue mba, ranya ra mba. Aba na-agwụ na anụgụ ife kwuru. Kedu ka ya eme ọ dị mma? Hey! Ọnwụ. Nekwa ọnwụ ka ọ na-esi. Nekwa ka ọ na-esi. Nekwa ka ọ na-esi. Hey! Mba. Kedu ka ya eme ọ dị mma? Ana m anụ ife na-ekwu. Maazị Okonkwo. Ofu ife ka unu ga-eme. Unu ga-ejekwa malụkunu si wee sinye bụ ajọ ọfịa ọkụ. Unu eje zinatakwu ya. Ọ bụ unu na-ezinatara ya. Hei! Ka m na-ekwunye bụ okwu kịta. Ekwe ka mmadụ na-anwụsịsị. Ekwe ka mmadụ na... Ọ na-ekpochakwa obodo. Ekwe ka mmadụ na-anwụ. Hei! Gbazu agụ. Ọwụ na ezighachi mmọnwụ a. Ọnwụ ya akwụsị. Izinata ya bụ mmọnwụ ajọ ọfịa. Ịma na nsogbu ya anago. Mana ọ bụrụ na emere ya, hei! Ọ na-ekpopukwa obodo. Gbazu agụ adịgo m ihe ikwu ka m bịa na Iru ọgụ. daalụ sọ. Ọ ga-adịla ya mma. Nyabunde jiakumi fejibe nobunu webuha Mbaga Ndenu walofya ejibya tedojuno Mbaguna kuluono Mbaga Kowane boshi Mbaga Ndena golofo Mbaga jiakubalulu Mbaga balu nama Mbaga Otananu namba Mbaga Abego pulishi Mbaga Uluwalulu Mbaga Lakwachugali Mbaga koyenu Mbaga anyabuli ya bogumune Mbaga ndenu nalana Mbaga na lonye Mbaga tupungo bofo kamsino kosisi na bona Mbaga na bwebu nuzo no Mbaga nyotiti no fya na kumata jibwa Mbaga obo kenye filinu
ịgba afọ jife ọ bụrụ kenana edofonti doge doli ntị dosa ya nnọdụ obi n'iso na ndị mbụ n'obi mmadụ ebi mbụzọ ọya ṅụ mmiri dị mma maka na ụta gbala eleke onye dị ọgụ mkpụrụ akụ eziokwu ọrịa aka jiri nwa dibịa isi jebe mbụ detara gị akwụkwọ ezi nwanne ịha nọ ka nka onye mmadụ afụ na gị mụfele mmụọ ebu na gị ọsịrị afụ gacha na mpamaba na nke igbo ọfọkotu ọba afụ chere m obu ọ bụ na eche ndụ bịalụ na ndị kparịchetu ịma na nwamkpi onye ọkalụ mgbịrịgbọ ji ekwuje n'ukwu aha ya ka ọ mapụrụ ụdị iji benji okoli ọkụigirigi ha na-edo ezi nwa lele onye ọ na-afịa arụ nye tona n'aka nri ma etute tona n'aka ekpe ọ si ndị afọ gacha na ọsịrị afọ gacha na afa mmadụ a na-abụ ka m ga-ekene ndị merife ndị melọra bịakwa ndị ọra ji eko nke na-atụ nnukwu ụtụ iji kalite ọchịchị obodo ife na-ada ofele na-aya etubeghị ngo na-abọ mmadụ afa aghadusu na mbụ n'unu maka ndị lego n'eze anyị machaka onye lụlụbeghị ilo onye lụlụbe ha afịa ka ndị ọkụ na mmiri ọ bụ n'ugbu ha omelu ụmụ akwụkwọ si na gụbatụ ihe ego ma ndị na-emelu ndị obodo goto ka esi ogbejelikwa n'ime isi na membụta ụtọ n'idu n'egwu nwa bụọla m ibi kwesịrị ijebe mpịrị ịtọ ka igbepụ udo mpịsị ọdụ ọkwa ogologo ntusi na ahụ ike nke ụwa ihe eje mbupụ ihe eje mba nta ha mozu ojii amoosu ọcha ọ gbala unu nna dị ọ na n'oge n'ihi o siri debelu unu efulacha n'aka gbachiri unu ụzọ aka ụbaka ya aba na nyeri aka okwechi unu n'ụzọ mkpụrụ onye na okolo na-ebi elu ibe mbụ asị m gbagbuo ya mana ọ chọrọ ya n'ụzọ egbo jecha ka anyị afụkwo ndị egbo osiri ụzọ tie ya ọsịgbo ebe na-abụ ọbachi ga-abachie n'ube unu ndị ọra ji eko n'ọgwụkwọ ọnụ kọrọ bụ ma masịkwa unu ge ntị ka unu ọza ya ebu n'obi apịbakụ iji gbawa unu na na-akpaziri nkụ nkụ anyị eji ife nu anyị ejekwuru n'uburucha ụna anyị eji anya hụbụ ma tupu a na-awakwa n'anya ndị ọgụ anụcha unu eze kuzi ka eze ka nka ọkụkọ osisi ọchasị chanarụ aja ife ka manụ nụnụ ma jijiji manụ ọsịrị afụ na-acha na mba ọsịrị afụ na-acha na ọsịrị afụ na-acha na nkunu jele juru ya nafana babo nunu nyapona babo lo vidigoje babo do matana mwili enu matuko na chiko ebelebe nsugbe agba nchiko ebelebe neje kwe na mije n'ọkụ eturu n'ụzọ ebelebe nsugbe kacha n'obi n'ọdụ kacha iri ọfịa n'otu nke marọ m ebelebe nsugbe na isi awa arọla nwata mbụ n'ọkụ eturu aja dị ebelebe nsugbe na jelu na-alụ risi jecha na nna jembe m ebelebe nsugbe ịma na obu ibu ebu a na nkọ kamgbe a na-abụ enyi ebelebe nsugbe
Gosinda nwunye dị n'okuku na-emile li n'ọgụ ebunu na-atọ na site n'ofe anụnụ ebe ndị chana na-echa maka ejere m na ugwu mara nwa ọkụkọ na ọcha na-abalị na n'ofe mmụọ ukwu a na-eze ndụ na anyị jari kọrọ nwoke n'enyi mbụ mere ebe ahụ ụkọ na-agba ozu ọtawu na-emerụ m enyi nke ibu ọ bụrụkwa n'ọbasi nyikwuo n'enyi nke ịtọ ma ọ gọzie nwoke penta amụ na ekpenta ọbasi na-agbala ọsọ riri nwoke ọ n'ofufe apịa na anụ ụbọchị na-anọ aga n'aka ịbatara ije afọ alụrọ ndị mụ na ha wujo nwere onye aja ugbupụrụ na ncha ejere atọ ka njikwa si nze na amụ dị mgbe elu elu n'ọfọ nri afọ maka na oke anụ ji iji ọgụ ga-ebupụ mpi na asatọ ịma na nwata bụ ọgụ egbolo ebosi ọgụ bọ iru uwe nje nje o ji amụtatụ mgba n'aka nne ya ọdụzie tụkwabuna kefu ma nnebi elu na-egechi elu ya jụ olu ha na ngwa ngwa efuru n'ọnwụ egbujuta nwa mbi n'ike nga ya elu ya ko uche ọgwụ anụnụ n'isi aka ya rụ ọgwụ nke n'aka aka na-amafu odu afọ dị ibe egwu kalamarụ ejiri aka akọ mgbagba nwaanyị n'aka n'oge isi anya nere na ibe na-eje mba bụkwa ọnụ ya na-ebute ọnwụ agwọ niile bụkwụla na ma na-enwere eke nwọbịa onye na-asịsị agwa na ụwa na ya gwa ụmụ ibe na nwata jere ije ke na-eje ya atụkwa agwa keke eze oke anya ọrụ eze bụ anya na nwata ya ekoba akpa n'ebe ogo elu yo ka chọọ ya n'ike mba nlewu chọkwuo onye n'ike mba nlewu onye a na-asị n'ọnụ ugbo mere ife ka enye ihe akata isi ebu odogwu igere ga orimili ka ibe ya omimi ugwu ka ibe ya enu iji mbido dị mkpa dịgịtere aka aka ya egwu eburu aka tọwa awa anụ ọgọ egbu anụ ọgọ wụkọ n'ọnụ ketukwuo ya ebe kwuo dike onye ukwu jee n'ọgụ kwesịrị ebe kwuo dike ọka ogburu ụzọ echeta obi esie ike ajọ ntụ na-agba egbe emeka ọdụm egbe ojukwu onye a na-achụ ebe ebe o jighị ọgwụ jide olu ahụ ọnụ na-ekwuru igbo si n'isi ra n'ọnụ
Anu polisi bụ agba bide ji eje mba. Tụzienụ ndị ajọ ọbịa Nnewi. Ọnụla ha wepụrụ nke a na-etu ya ebenebe. Ya lelu a na-atụ ha tụkwara na ya nwanza o. Ngwere lele ọjị n'ọrụ ọnwa ngwere ka ọ bụzi. Agụ one ka nwoke na-ebu bịa gaa n'ogbu elu. Onye gbasi ugwu ya efunahụ ya o. O ji ebe abụọ ga-eme ego n'ala nọ ya babedi. Amma tụjide aja ndụ pụta ma ga-ahụ onwe m. Ekwukwolu nke o si dum o. Ụzọ na-apịtị n'okwesịrị tọrụtọ mana o mere ife ya erigwelu. Ndị ozi ọma juru ụwa kwesịrị inye ekele nke ha ji ezi anyị ụzọ igwe. Na-agbara anyị isi agba n'oke ala ma sị n'ọrụ n'udo na-agala ya eduje anyị ọkụ mmụọ. Ụmụnne unu ụlọ kwolelo ma njụọ n'ụlọ n'ukwe kwolekwe jụọ unu dụpọ nkwadobe. Eleghị anya na nzọpụta abịana kama na o nwere nkapụta gburu ibe n'ime ezi. Bịa bụrụ nkapụ tupu ugo n'ọnụ. Ajụrụ m ọ bụ n'ụsụ na-eme n'ọjị ka ọ bụ nwe eke ọgọgbunu. Abịara ọnụ ma ajụjụ okwu n'ụka cha na achọrọ m ka o dịla dụdụ n'onwe. Ntufudu chọọ asị jebe asịkwa m naba. O nwere onye ghọtara ụwa chaa. Anyị ji ebighị eri aka n'ọfịa. Unu bịalụ na mbụ si m chọọ udo baba n'oge ala na ịdụ n'otu ka mma. Emelu m nye otu okwu ọzọ eme ọzọ na nke na onye agwalụ ya tụghị uche. Gụwa onye nkụzi enweghị odudo anya butere ịga ntọ na ngwuru ụfọdụ ji etikpọsị. Ụfọdụ otu kụziri isi ju nne na nna ikwu na ibe jụkwa ife niile so agbụrụ. Ịma na ofeke bụ ịsa ọchịrị mana agbakọchakwa atọ na akwali n'ukwu. Izu Chukwu ọkụ ekwe mbalụ ekwe ka mgbaje n'ozi pụta. Jụọ n'ụlọkwọjụ gee ntị n'ebe n'ebe aga na-egbu. Elu ndị isi mmadụ na-esi dejeli mata enyi n'ukwutu ukwu. Ma ndị ise jee chapụta anya bụ ije ide alụmụka ka arụ enyi siri do. Ịma na nke onye kwu na ọ ga-ado mbọ aka ekpegulie o kwuru na na-atụ ntụ. Nke metụla ọdụ siri na enyi dukube. Nke si na ntị sikwuo n'ọdụ ka kupe. Nke si n'ọba si na enyi duku ukwu osisi. Onye isi si n'ọdụ asị kwuo n'ọdụ ka gwọ. Ife abụ agharị kata juru ụwa taa. Anyị dụka ndị eselu n'ogbo mmiri. O ji ebe ọra zukọ tụcha ụtụ. Kọmiti ebukọla si ndị nwere ụzọ n'iru ha. Asị ha n'anya ma anya fụrụ nga. Egwula ego gbagbuo na nke ụlọ. Mekechaa mekezuru. Onye ọbụla dọwarụ n'ụzọ nke ya. Adụgodu kọmiti ọgụ mmadụ na-eri. Obi ọmụ esi etu ahụ udo n'iche. Mmadụ kwa ajụjụ domba.
Gubonye nkuzi sisi solo kwonu wesije no ndi na gweso na no bu megicha ajulu monu ejili keke bu o kwesili ejili bu keke nutu bolu to jibulu banu mi faye jibenu ke ya robu jibali be yo feke ya bonu bulo gili asodelu andi shioji kajuta ne bainoji kajuti frequency ujiri dutoji mmụọ na-egbu amụmụ ọkwa ya chacha ọcha gwa ya bụ onye ọkpacha n'okpelu na nkokwu ma ọkwa omere onwe ya enyi uke ịgbali ego ọkpọdụ oke nwe ka ndị amụ ji akparị onye kpọọ ọgba malụka uche ya ra oyi nkirika akwa yiri na nkiri kokwu anyị jiri dụta ka anụ nne dalụ ndị ọdụ igbudu ndị oji mmadụ atụ mgbele anaba anyị n'anya na-afụ m ibe a na-ebe agụ n'ọdụ ọ na-eme mkpuchi mmekwu na ọ na-egala one tụa na-eje fecha n'ogbe bafe n'ụlọ n'ụlọ si ụfọdụ sobololilo afụghị n'ụzọ ka ego jọda egwu asịghị n'ifufe ka akpọje gị ebe ihe gbata nenu onye n'ụzili yedi oje na-azụ n'alụ n'ụgwọ ọlụ ya echifu nwoke n'okwu ugbo pịachara onye lụlegharịa chọ onye ọzọ ya ejibe ego ọkwụwa wanụ kite ma nna ha nọ karịa m mfụ karịa ha n'ife oke melu likwuo na-arụ onye riedebe odotu na-akụzi ife nnene ka ogbu abalị nenebe gataba na-esechala ebe mmadụ ka asachapụta eselese zijelu ndị ọcha si ha megharịa na-adọta n'isi oji niile ọchebutego olulu iwu n'nsọ na-ezi kọmiti ogbu maga na-emekwa ife ka esi eme ife wepụtalụ ka ewenata njọsi ụwa na ọdụ gara ikwasu na ana ka eji ha zọzie ka ọka na oji gwamụma jide mmiri okwu ga ka o jiri ka na ndị oli egolu na ndị ọsịla na-apụ n'okwu n'okwu ọzọ ma ọzọ bụ onye ala onye nkụzi afụlụ ngeze nne n'ọnụ njụọ onye isi ọ na-eji onye isi ụzọ ọnụọgụ ndị nkụzi ọya aka nke ndị ọmụmụ ọnụọgụ dị ochie ọya aka ndị nwe nkwụ ya atọ na akpụkpọ ikwe karị nne nni mmadụ niile otofe ọ bụ na ndị ya zazido ọlacha ofe kwetu esiri mgbe aka nkwụ tata ka ya esite ya bụ nkwụ okenye tụrụ nkwe n'elu nne ọ na-asị ka ụmụaka megị une ọ bụrụ na nkụzi esoghị ụzọ ma akwụkwọ ọ bụ ha ndị ya eme ọfụma ọ na-eme n'ife siri isi ejesa na mmiri ọ bụrụ na mmiri esibi isi anyị emejidie gị na onye bata ụka obuba amụma so ọkwe ka dibịa amụma jiri kpara ụwa ji gbaa aka nne ya dụ agba aka ekpe butere ịkpọ asị na ibu udele ka na-asọ mamife na-asọ chiche nyaka na-asọ mamife na-asọ peta nyaka na-asọ everyday delekite aka atọ n'ụbọ mma atọ n'ụbọ aka atọ n'ụbọ dona na-ekwe mgbe ego ngọta na-eweta isusu na-agarịkata na-aga sotu niile ụwa ndị ekwe ekwe ndị ajụ ajụ ndị na-azụ
Africa n'ifi ọdachi nwere asị atụrụ ya n'ọbụ onye ajọ ọbịa m obodo na-eme n'osisi mfe riri mmiri na-eme ugbo ọma jijiji na-eme ọbụ etu a ka a ga-asị agha ahụ ọbụladụrụ mma n'usokwu ike kecha ngala nwalebe ha ọchọkọchọ a na-eti ogbu mmaga na-azụwasị ahịa iko ndị mpisa bụ ndị nkonko amala emeka ndobi maleti ndị ji ụlọ ọchụcha jụ ọgụ gara gburugburu na ndekwe ndị na-anya okwukwe n'olu agụ mmadụ mma ma obi ajọ ha njọ ndị ji ebere aka n'isi egbugbu ọnụ ndị na-akpọ mmadụ ibe ha ndị anụ oge anụbụ aka dị ikwu n'ikwu ọkụ ya gbawuru ha ndị na-eke egwu maka ọbụ ha nwee wee malụ ndị eji anụ eze na ndị ndị ụmụ dibịa na ndị isi mmụọ ndị maka esi eti aka n'obi ndị na-eji ọnụ efu ụzọ na ndị ilu ha na-ejeji n'uchi abụ na-asụ uzikwa akwụkwọ abụ na-asụ uzikwa oyibo ata ikikiri eze si mekwa ọdịnala ka ọ dị ọcha n'anya ọ bụrụ siri na ha echegharịa na ụlọọgwọ ife gị na-ebi ọ bụrụ na echegharịa n'ime mmụọ na-ebi ya bụ na sigoro ife kuke yiri na-arụ si mmiri ka fere n'unu ụka otu ụmụ dibịa na ndamụmụ ga ndị na-abịa mụkọ onye ọkụ ebe abụọ n'aka na-abọpụta ife ọbụbụ abọsịtalụ na na ha ya dọbụ ọbụka ọ bụ mbọsị ahụ ka ebula na-atụ ya ọgụ arọ na-eri ọbụ ife ndị a ka ejiri kechisi unu nwanne unu n'ọbịa na-egbu unu ọkụ agbaba mgbulu ha ebula ego na ndị a na-abịara ụdị ọrụ ha takwa abụọ na-aja ụlọ unu n'obi aka ya n'obi ọgbakọrọ ududo enyi na-akpị anyị ukwu na-achị unu na ntaka na ntoori ọsamasị ya bụ egbucha ife adụkwa ka ọ dị onye kpuru isi na ọ ya achaghịbe anya onye ngwọla nọrụkwara ka ọ nọ onye gara ibeju abịaghị ekote ọnwa ụmụ ọgbọghọ ekwelu nkwa na nke ha na lụrụ ha aka ọnụobe ndị na-azọ ọnụ ife uke juru enyi m na-etu nwanne gị aka onye okwu ụlọ ọnya n'izio na chefuna ama nka mmesi akọwala ọra na nke afọ na-agwọ ọgwụ ya gwọgodo na-eme nwata pụọ bụ oyi isi nwata pụọ ka ọzọ anyị isi atala tesulesu olo ugomu ma ọ gwara jụ elegede okwunu mụ ọfịa bara ka nwata balibula ji ahụnụ m ekene ego unu eme ibe kwalụ ngwongwo bata orimiri amalụ na ụkwụ na ije mmiri ezuo na ofu onye zara otu mba bụ ntụ maka na otu osisi ara na-eme aja ọfịa na mgbada dụlụ iru ọgatụ na mmọnwụ ọkpa nna gị ya ya enwe n'okwu ya bụ si anya nwere Francis Pakobi na mmata anaghị ọbịa nye n'obodo ma fata obi mgbawakwa afọ n'elu uche ma fada ụmụelu adụ n'isi asịrị m ife anya efu adụdo
akamala furu ugbo chọta mmiri n'isi bụ n'ife mere Alexander Fọma Geoffrey Okoli Moses Okoye Jidekene Tony mu kwalakwala ekwuokwu ndala na-atọ agụọ ncha melu nwa mmadụ ezi Kristian agụọ na-eduwe elu mmadụ melu ma agụọ nzelu mmadụ okwu ezuzie ife pụrịalị na-egwu atụpa atasi na n'uyo a na-agba aka azụ ekwensu obi asọgụ nwa ife na arụgbu kemena n'oge gburu nwude agụkwo n'obi egbu Daniel nsi unu na mbọzi anụ isi dodo n'ọtụga m anya ji ifu ma nụkọ ifufe mana unu jiri ọkụ wee kwenye ama na onye ma ekwe Vincent na-eti aba Kristian ha telu nzu wee gbanya ekwu na ọ bụ mgbakọ bụ otuto mmiri ụfọdụ ebe asọmụgasha nsị nna Charles onye ka ndị nọ na mba epụta ọnụ ibido oke akụkọ ha gwakwaghị na anyị izuru oke Frederick Okafọ na-eme a na-ekwesị na ma onwe mebiri onye ma akwụkwọ agwalụ nna ata ka tọpụkwu echeta ulugulu agụka akwụkwọ etili ya mmọnwụ maazị na ochie ọkụ ekwe mmadụ Jeki Sọnde o nwere otu iyi na-abazighị anya akọrụ ji ogbu abalị wee duo gị iyi isi gị anya dị na ntị na ajọ ọfịa o metụrụ Sọnde nwee je bịa so metụkwa n'inya bụ okwu Chukwu mana ya bụ iwu jikwa eme n'ike Sọnde nwa eze dibịa na aka na-ebu ojife aka obi mụ na ise na-esi m gaa n'iru na iyi ara ụmụ na mụ na-aso na-ekwe ajọ ọfịa na-efuru na ndị ọlụta ụka egbuo onwe ha na-efuru na ndị ọchọkọ chere onwe ha anyị nwere ndị ngwa na ndị nkwuenu na ndị aka ji akụ ma ndị ma akwụkwọ wee kwuolu ndị oji nwayọ ma ndị ala ma na-erukọcha n'ụtọ bụrụ jenu o jikwa ụfọdụ n'ụbọchị udo abalị bụ udo ma abịakwa mbọchị ọgụ ndị agha bịa unu mana mmiri enweghị agwa enweghị mbala na eziokwu n'ụkwara yo anyị na ha bụ mkpọmkpụ na onye amaji agwa ọgwụkwọ ha ka ji ebu ọkịrịka o ji ebe onye chiri akụ na ọka bịa n'ọfụla anya beri nwa m ga-egbu anyị igwe mana ezienu ndị ọchọ ga n'oko ndị egwu abụ ndị na-asị anyị abụ n'igwe anya ndị a na-eji ogbu abalị ga ọlụ ji alụsị ha richaa ya ri ọbụla iyinu o ji abụ ife ndị isi ekwute na ha gbapụ gbaje mee ya agbaghị ọlịlị chaa onye kwugharị ọnụ oge gboo eje tikpọlụ iwu na otie ya ife mana ha bụ ogbu owere ije gburu ajadu gwa anyị nke nwere okwu na-adụ ekwu okwu ọkụkọ mmanya na-ebu na ọfụdụ anụ na-amụrụ mbedala jụrụ isi anyị ofu emezuota nwe nwe amalụ mmụọ ya ma ọkwa afụ na okwu na afụ n'ọsụsa mma ọfọ buru ji ọfọ bụla ede memere nke na okwu anya gwụrụ olukwenu ka si ebi n'obodo ya na n'ebe okene n'ebe ọgịna ife gwụrụ egwu ji ebute agala
ife chiefona n'igwe ndị ọchọkọchị emebe nzukọ eji etigbo obodo asị anyị emela olu ṅara anya akụ na-akpọ mmasị agụ na agụ ma anyị eso na kwe anyị bịadori ha n'otu ka anyị dukwa n'ite mmụọ ha ka ọ dị ebube emere ibe dị iche iche ka emekwata ha ka were udo wee biri ndụ agụdịrị ike ahụ ịdụ ndụ bụ anyị na mmọnwụ ife dị bụ n'ofu amamme ma achalụ ha n'elu nkịtị makụ na achalụ ha na nkịtị nke na ụmụazị mụ na ha na-eti mmọnwụ si na mkparị detu ha n'ọkarịkwa menụ aka n'obi ka ịkụji ọnụ n'ọbịbụ amaghị ibezi ọghọta na mpaghara enyere mmadụ ahụ ise mara ife ma ọkpọ n'ife si mba abịa kpatara ya yọnụ dokomoko wee nata aka ka ofe lọla alọzuola anyị nri anyị jere kpara akwụkwọ wee tive mmọnwụ ka a chara ha n'ụlọ yibe agwọ na-emecha ma nkịtị ọdụka ikwikwii n'ọnwa ya ọgwụ ụjọ osirisi dị n'ije sise dị n'ọzọ ya achara ya n'ụka ọbara obodo anyị ma ọkwenye agwara ụta afọ na ejini na-eburukwa nke ga-ebe igwenụ n'egwu aja ka nwata ya bụ isi n'ọba nsị ndị okomoko n'ọcha na mwesi ọkụkọ tụsara ijere nya gba n'ọsọ na anyị ya ma nke buzi ọka aka ọkụkọ tụsara ijere nya gba n'ọsọ na anyị ya ma nke buzi ọka aka ma ndị ekwu ntutu na isi edo ka gbọghọbịa ọkwa ha ncha jere agbadụ mgba mmeku ihe ori ntị ite pankeki ma ọ bụ ufie ọnụ na-achị rọgnụ si ndị tari aka na abọkọta ka mbala na omeme gbogbo ọgụ onye uju aba mana cheta na ebu n'ụkpabi nke ejide bụ ka ọlụ ya ọza mụ ya na-ajọ ọfịa na-ebu n'ụkpabi nke ejide bụ n'uge ka ọlụ ya ọza mụ ya na-ajọ ọfịa mana agba aka ajụ na ngwọrọ unu mana ngwọrọ ọrụ n'ụka egbuo onwe ọkụkọ ọbụla dị na aṅụrị ọma na nsị iri ya n'ọdụ ukwe olili ọkwa emewube nwa ngwọ gwaba n'afa na ọrụ osisi afọ na-akparị ya o jiri aga m egwu gwara dị mana abụnitere igwe osisi ụkwazie o jiri mbuzi udo ogbu mmechakwa atọ toro na ụmụ nkwụ agbabenu ugbe atụrụ na mkpu ma egbu na oji ga-eji ọgbago ọtụtụ ihe egbe na-asịrị dịka gba na-abịa ọdọrọ nga mba na ọgbachanyaba abịa zuru ikenu onye gbara m anya erighị udo riri ogbugbu so n'ugbe naba mmụọ na nwata bụ ọdadụ ha chọka na nwata bụ ọdadụ ha chọka a na-agba aka ga-enyiru n'olugburugu ka ịbụ na n'ọbịa wọtụrụ kpokporo si na mbọsị nne na nne ya nwụkwọnụ nye ejiri ọnụ ji etu uwe okwute mana ọnwụ gburu nne na nna ya bịa na n'okpo mmiri ite okwute nwe ya n'ọnụ onye etu ubene niile eme nwa ga-amaga nsuru ọnụ dende ma ọbịa ka iji ada ọka aka ma ọkwa chabala ọchụ ọbụla ụjọ mana ejekwasị ụlọ ọnụ egbu ọchụ ọmụma agbagọ ngwere na-ezikwere na agụ ngwere ezikwe na nwanne ije ndagburugbu n'ọgụ tọrọ ụtọ mana ọ bụzi mpụta bụ ọrụ dị ya nụ
ifuru n'ibe gị jere tụrụ ugbe n'ugo itulu nkụ ijiji ọza gị isi ma nke ta bụ mmiri kwa ọnwụ otie na ifuru n'oke eze nkwarụ oke taa ọkwọ mmiri ya ya kwori mmiri na na-egbu ukwu echu orimiri anụtaghị na na-awa ebu ukwu echu orimiri akọba aka ukwe n'ukọba akụkọ a na-echeta pasentị onye eji okwu ọ pụrụ ịnọsentị oke afọrọ ga na ahịa eji okwu gaghị ogbue n'ife ọ na-eme na-eje n'ime uchichi ga ọwụcha ya ma abịa na igwe mmadụ okwu ezie na ndị anyị ukwu jiri okwu na ụka meri nri na ha achọghị ijere ime ngwa ọrụ ha nụ ịmadị n'iwe dị n'obi na amụdụ n'eze ọ na-ara ha aka mgbachie na na ọkọwa na-egbugbu ngere ọdụ na-abọ tata echi nke egwu ọ dị ịtọ abachie na ndị nke ụka ebido iji ifi na-egburu ju ha anya dịka ndese na ogbu mmiri ọtata anụta gbara awọ na wahiri ya mere isi ike n'ụgbọ ọrịa si ndị agha aka n'ụlọ osi jisi ike na ajọ bịa riri ite n'ibe dị ha asịrị bụ na atara ata esuru esu jedere na-ebutatụ ya ya egbu ajọ ọbịa mụ na-abụghị nwa agụ na ọ bụ ntụ nke jiri malụ ndụ dụkwọ n'ụdị n'ụdị ebe ọ na-egbu achara n'ọdụ n'ọkpụ na nne-egbu ịba na nsọ ọrịfite ba na-edo obere nwere iji dụkwa n'ime a na-abụ ife na-ebu eke na chikelu ugo mara ya nzu nwata anara ogbe na nkụ asị na ọ kparụ n'ajọ ọfịa onye gba anara ogbe na-egbu a na-asị na ojekwu ijele mmụọ chi nwata bụ ọbụla ọgwụ ego asịrị pe izu akụ ịkwa ọzọ nke ihe nkọta ga afakpọ ogbo ya n'ọnụ isi na mmadụ ghọrọ ude n'ebe edu onye dụrụ ebu n'ọkwọrọ onwe ya ndị ọfọrọ okwu etinye nnewu na tata na-edu ụgbọ ọkụ na-eche ndo ndị bịara abịa bụ mgbe eziokwu ya bụ eso na eme ọkiri ọtụzi ebe ọrụ ebe bakasị siri bata na mbara ndị niile nwere ụgbọala na-agụtaghị ọnụ ọ bụ ego ụgbọ mmiri na ụgbọelu ebe a na-emepụta ngwa abịa kelee onye gburu egbu onye ji gbara ọsọ ọrụ ndị efulefu na ndị bịa mmiri nke ka nke ndị a na-abe ha na-achụ ọsọ ebe a na-afụ oke were obodo n'igbo ozu o ji abụ onye rugbu na-akụ ugbo ya na nsị ha siri n'ọkụ ọgwụ a na-edo ilulo gara na-efuwe ya ife ọnụ a na-abụ ugo gị ije ya mma na nsọ na nsọ na nsọ onye amaghị obodo sọrọ ya arụ na nsọ na nsọ na nsọ
mama lobo di fujana Anedo Banaso ananso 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 Anedo Banaso ananefu sinachiye Anedo Banaso anonyi igbo wọwọfịa Onye Igbo Bọwọfịa osoro nke n'ọbata nnukwu mmiri o Onye Igbo Bọwọfịa oluo n'ọfịa ụmụ akpata nkụ Onye Igbo Bọwọfịa onye igbo wọbụ onye kwenu Onye Igbo Bọwọfịa ịkọ na-arụkwa ọgọdọ wụọ gị enu Onye Igbo o Bọwọfịa jiri ụlọ anụ karụ na-ekwu ma iwurife Onye Igbo Bọwọfịa ibe nye ya nchọ sakarịa gị arụ Onye Igbo Bọwọfịa akụ atụ egwu dị ya n'ime Onye Igbo Bọwọfịa obodo tela aka ji ya tupu ya nso Onye Igbo Bọwọfịa ara nọ na na-atọta ngịga Onye Igbo Bọwọfịa ọbịa n'uche ome ya n'aka Onye Igbo Bọwọfịa nchichi ọbọọlịa si ofu eze Onye Igbo Bọwọfịa o ya eji otu eze ata tawusi ata Onye Igbo kedu nne ya eri ife mere achịcha ụtọ gbado ụtọ Onye Igbo ọ ga-anụ ahịa ezigbo ebolu nke ọgbanigwe ọsọ ojidoka ya ga ego onye igbo na-abụ unu ego maka ka na mmeri obodo ọ bụ igbo otu n'isi ya Onye Igbo Bọwọfịa adụkwa ọgụ na aka jiji kanji na ụkwụ jiji kanji mere ọgwụ aka jiji kanji ụkwụ jiji kanji akịgbagha bụ ife ji mere ọgwụ atịmara adụkwa bịara egbu unu ogbu onwe na ogburu mmadụ ogbu onwe ka m tilolololo asị bụ mmiri zosibike ka m sịrị nwata chụọ nkịta si ya jee gbuo gayo ka mụla mụ asị nwa agbọghọ eso na di ya ife arụ nwoke na-esiwu nkwụ arụsiri ogiri arụ nwaanyị ka ọ bụ asọmọnụ ebu nwesi dafa baba ụwa bụla anyị ọnụ si anyị mere jebezie ma na-egbughekwana ụlụla na nwampi ihe so n'ime achọghị ife nkiri pụrụ iche anyị ka na-agbapụ Pango gara rịọrịa ya biko pụọ n'ọkụ ọkụ egbu uche agbọrọtọ mgbọtọmọ nakwa n'ubi dị ji o ji aba agbala ụcha ngene kulu ngene ṅụọ ka bata na m ebu njọ ya na-apụtakwu ụsụ ọgbụgba barọ na n'ụlọ enweghị ime amaka n'ụlọ ama mụọ gazakwa ya pụsịsịa mmanwụ ite ọkwọnụ nyepe n'ọnụ ọsadịla ọdụ na mma ya lụrụ alụ na anyị ji ọfọ n'obu gbakọta siri azụ anyị akụrụ nwa mgbe aka aka na nwa mgbele ejeghị ije n'ọba n'ọsọ ụmụ nkwụ m kụwalụnụ nwa mgbele aka okwe ebe mmadụ ebube ka ekwe na-akpọ achụla jabụ ude n'odendezi bụ kolomu dudube n'udu aghara ibudo oke osisi ọnwajuru bịadova mgbọrọ herife n'elu onwe ya ohu ụwa ha agba egwuregwu onye na nke ya
onye ya fụba na amụ amụ jebe bụrịa nada ugbughara oge eji eme nnele anya ife niile nwere oge alụtụ ọlụ egwu tupu egwu aṅụrị egwu ụtọ ụwa n'obi ofe onye dị okechi ibụrụ n'ụlọ Igbo okwu bịa gbara egwu okenye tofelu mmiri aka oyibo bịa n'ụlọ nkwụ ekwuru na akpọ masị na oke ndụdọ na-ebute ilo onye kpọrọ ekwensu elu ụwa bụrụ ya ọkụ mmụọ o nwere ife nkiri kenu na na wọchụpụrụ onwe ya n'ụgbọ na-asị na ụgbọelu tere onye isi ike na-akọ ji n'ala okwute ebi na-eri onwe onye obi ọkụ ya edu na mmụọ ọkụkọ gbachala ji ma ọ rara ọkpa nta na ogbugbo na-amakwanụ na ofu onye a na-ekwu ekwu lekwu enu a na-ekwu ekwu lekwu na sọ ndị jụrụ nchegharị bụ ndị na-ebuzi mgbe je mmanwụ anya ala isusu ebulu opute n'ọnike ndị ha na n'aka dike so ndị ọkwa afọ baba ogbu enyi ya arụ onye ọma a na-asaghị anya na-emegharị ife na-ebugharị uche a na-akpagharị nri ha na-anọgharị pụ ọnọdụ nye aka m bịa gụpụzi n'asụsụ Zulu ụwa niile ọnụ onye oji ghọta egwu nnukwu ma onye ọcha eso ghọta egwu ma ya ya I say